Anywhere you go, anywhere you go, if you no see Igbo man, nwanne gị bọcha. Bọchapụ ọsọ n'ebe afọ. In 1 or 2 minutes. Then the celebrant will continue the dancing. Then the celebrant will continue. Doing offensive. Yes. Biko, ọgaranya na-asị, onye abụla ihe ọma ndị isi, ọ bụ na gị. Ise nnukwu sekpụrụ ọrụ ụwa, adịzighị isi Igbo. Ogidi ama ka ọ ga. Igbo kwenu, ya. Igbo rienu. Igbo zọọnụ, ya. Agwa onye nwere onwe gị. Onye kwere n'onwe gị, onye kwere n'onwe gị. Nwa ekwetegoro unu, ọ ga-anụ, ọ ga-anụ, ise ọ ga-azụ, ise. Maka ụwa ọzọ m ga-abịa ka na-awụ Igbo, ise ọ ga-azụ. Ihe mkpọrọ okwu nwere isi wee kwupụ ekwupụrụ Chineke kere ụwa. Ọ bụrụ mmadụ ka m kwupụrụ okwu ya, Chukwu ụwa aka na-eche eze na mmadụ a na-eme mmadụ eze na Chukwu na-eme eze. Na-asị m Chineke na oji eze ndị eze ka anyị gbasoro ya na azụ ya. Nwa na-ekele Chukwu Okike kere ụwa, onye ife niile nọ n'aka ya. Eze a na-ekesa ọrụ agụ na-efe efe. Ọra ya kpatara ego na nwoke. Agụ na-efe efe. Agụ na-efe efe. Ekele dị Chukwu ego onye ọcha. Ego onye ọcha aka ọmụmụ n'obodo ya. Agụ na-efe efe. Agụ na-efe efe. Agụ na-efe efe. Ọga ndị ọga. Agụ na-efe efe. Ọga ọzọ Imo Steeti. Agụ na-efe efe. Oche ka Agụ na-efe efe. Ọmepụrụ ahụ. Agụ na-efe efe. Otu esi esi obodo m. Agụ na-efe efe. Agụ ozugbo. Agụ na-efe efe. Biko, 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 MC, MC, MC Weze, MC Dada, na olu onye eze na-asụ olu. Biko, enwere ihe nchọrọ m chọrọ inye mmadụ abụọ nụrụ alụmdi nwoke na alụmdi nwanyị. Biko, ọ na ị ga-akpọ ha ka ha bịa m nso ka m gwa gị ihe m ga tupu m wee gawa ọtụtụ kwadoro ka m nwere. Ee, ka anyị na-eche ndị anyị na-eche na-asị nne ekele Chukwu kere ụwa, onye na-echi eze, onye okwu niile bere n'ọnụ ya, onye anyị na-ekesara ọgwụgwụ eze dị n'eluigwe ma ọ bụ ya na-ahụ na onye na-agwa okwu ya ọwụ ya ga-ebutu n'ọya ka m kwuru okwu m n'etiti abalị a, na-asị Chineke na ọ chụrụ eluigwe n'ụwa na nchụrụ ebe nke m nọ. Igwe Jehova ebe ụzọ ụzọ okwu n'oge ụzọ okwu na ndị isi ọzọ ekwugo. Igwe Martin. Ntị, ndị Igbo na-atụ ilu okwu sị na ya furu ugo ka iwu ugo na ha furu ugo gbagara. Biko, ihe ọma ntị, n'ụbọchị taa, obi dị m aṅụrị maka na ihe edere n'akwụkwọ nsọ na Book of Proverbs na sị na nwoke ọbụla chọtara nwaanyị na ọ chọtara ezigbo ihe. Ekwesịghị ịkwụ ọtọ na-ahụ bụ eji kwụ ọtọ okwu were kwụ ọtọ. Maka nwantị mụ na ya abụghị egwu, mụ na ya abụghị cadet, amara m onye egwu na-ekwe na ma gị afụ na-eme. Ofu ihe mere na ofu ihe mere n'ụbọchị taa, unu ga-eji amata na Chineke abụrụ na ndị anyị na-esi aka ije a agachabeghị. Ịbụ ndị a na-eti ndị a na-ete ha n'akwụkwọ na-eche anya. Onye na-ejide ụbọchị taa, o wee na-asị na ọmụmụ nwaanyị a ndị ihu n'ụbọchị nke taa, ọ na-agụ m agụụ achọghị nke ọjọọ. Maka na nwaanyị ọjọọ na-eme nwoke ya na o wee na-asị na gị na nwaanyị a, ụnụ ga-awụ mmiri, ụnụ ga-awụ akwụ. Because na ọ na-awụ mmiri, a ga-emere akwụ. Maka na ọ bụ na mmiri adị, azụ aga adị. Mụ asị na ndụ unu, mmiri ahụ ma azụ ahụ. Ụnụ ga-amụta nwoke, ụnụ ga-amụta nwaanyị. Nwoke m, ihe nwaanyị a chọrọ ka e were ịhụnanya na-eme ntị ya. Nwaanyị, ihe nwoke a chọrọ bụ mgbe ọ ọ sịrị, "Hai, ime obe." Nwaanyị ọ chọrọ. Ahụbeghị nwoke ọbụla chọrọ nwaanyị na-amị aka. Ahụrụ nwoke ọbụla chọrọ nwaanyị na-eme blackmail. Ahụrụ nwoke ọbụla chọrọ nwaanyị na-eme naghị. Otu ekpere m na-afọ m ga-agọrọ unu n'ụbọchị taa. Na-asị m Chukwu Okike kere ụwa, onye dịrị m ije m bịara. Abịara m ije mmadụ, ihe m bịara wụ ije Chineke. Abịara m ije mmadụ, ihe m bịara wụ ije ndị dị ukwu. Achọrọ m ihe mmanya unu nwere. Okwu Chineke ka m na-ekwu. Agọzibere m ndị mmadụ before, mata agọzie gị n'ụbọchị taa. Na asị m na n'ụbọchị taa ga-abanye na the Guinness Book of Record. Na the King of Ezi Nnadị Ifolu. Ezọpụta ife adị nke abụọ n'ụwa. Nke ọnwa Chineke wee zọpụta ife adị nke mbụ n'ụwa niile. Ọnwa ya agwa gị, ana m ekwu okwu n'obi gị isi gị. Unu n'onwe of Ezi Nnadị Ifolu. Mụ amara gị nwere mkpasa. Kwesị na gị gaa n'ihu na ndị na nwaanyị gaa. Asị m ọ ga-adịrị gị na mma. Ị ga-eje nga abata. Nwaanyị a ga-anụ ọgụ wa ga-anụ nwaanyị. Nke i kwuru ego elu. Ego agacha anụ nwaanyị a ga-anụ. Ihe ụmụ nwaanyị igbo ego. Ego dịkwa ha na ha ekwerego. Biko. Egwu. Thank you, Victor. Yes, Victor, Igwe Martin. I am saying thank you for that one. The emergency dot com. Banye ebe afụ ebulu ike wepụta. Ugochukwu nyela anyị nya nwa ka iji aga n'ụra. Iyo oko, iyo okoko.